Agụdị Ebube nkweta nke izi na Nnewi ọgaranya na-enyere ụmụ ogbenye aka. A sị m ka m mee nke a gosighị ka ịfụkwa aka ọlụ gị ka ndị ụwa sokwa na-agba akaebe n'ihe ikwuru ka ị na-eme. Nke a bụ 014 Highlander. Oh, yesterday ka anyị butere ya. 3 row ball. 014 Highlander. Now in front of the motor, extremely neat. And when he hear Maria, to all the way up, all the way whatever. No dent. He only disabled just. Huge mirror. What shall see here? The party we are. Oh yeah, we had them, yeah. So, Kawo, they go see the mother don't need to booze them, and people are fupa. There's open a he could in them. He did disappoint. You know, I mean, her gonna shiggy kuro. Manoka, however, Mara, Makwere. Na nkwa ikwere na ị na-emezi ya. So biko nụ onwe onye chọrọ ihe yiri ụdị a ma nke ka nke a ka ọ kpọtụrụ Agụdị Ebube na fon n'akara igwe. Ejekwana mewe chatting, kpọọ ya direct ka gị na-ekwuo, possibly video call, maka na ndị ekperi makazi ahụ ya maazị ndị bụ ndị. Mana ọ bụrụ na ịkpọ ya direct, nweta ya direct, anything gị na-ekwuru otu a ka ọ ga-adị. So ọ bụrụ na ị chọọ na ọ dị gị ọsịsọ, ị gaa na nọmba 16 Iweka Road Onitsha, ebe ahụ bụ contact, ma ị kpọtụrụ Okwulu Ora, ụdị moto ọ bụla ị chọrọ dị ya ka mpụtakwa.